na-asịgana ụwa bụ onye libo lụta nwanne ya nwanne lụta nwanne ya ilo na-asịgana ụwa bụ onye libo lụta nwanne ya nwanne lụta nwanne ya ilo na-asịgana Lote Nwanne Ifeanyi Agwuedu neni manya na-apụta m ọzọ na agbago m ọzọ dị onye ibe ya Lote Nwanne maka na onye ofu onye ri ọjị ese okwu n'ụwa ibe dị mma na anya gbara akwụkwọ otu igbe eji ọlụ unu otu igbe eji ọlụ ọgwa mụ na anya yi bịa Ifeanyi Agwuedu ọ bụrụ m mere onwe m egwu na-eti obodo mmadụ ka ji asụ obodo anya ụmụ olugbo ka si bịa ịgba bịa wee bịa nne si na ngọ ma na-ekwuzikwe egwu ije ijele jo ije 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 egwu si na anyị ụmụ olugbo wee bịa n'ahịa mmerime anyị ka nsi bụ riba wee bịa ọkwa eribela ọmị akọ
ije bụ na mụmụ na mebụ na mụ otu ikpe eji ọlụ gị alụkwa ọlụ gị ụfọdụ si na me na-ejidekwa ọfụma enu ịgbamue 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 ibe onye metere ya adịrị